Hello. Igbo. Ekele m Lolo Nneka Chimezie. Anyị na-ewetakwara ụlọ ọnọdụ. Henry, Storm, thanks for joining us. Eunice, Biko share and like. Let others join us. Share and like. Hey, better. Oh. Better. Fancy. Good afternoon. Hey, Nze. Hey, Nkem. Mazi Nnamdi Kanu. Joke. Mazi Nnamdi Kanu. Yeah? Well, what if I need to be far? Madam Punk. Okay, Madam Punk. Dalokwa. Leonard, thanks for joining. Please share. Let others join us. Hey, Ngo baby. Ngo, welcome. Thanks for joining me. Ihe ga-akpa today bụ biko achọrọ m iji ohere a enwe onye ọbụla ihe m na-ekwu na-ewute biko emeghị m imejọ onye ọbụla. To be honest with you, I don't mean to offend anybody. But ihe m na-emekwe n'ụwa cry as a mother ka ọ dị mma, ka ọ dị mma ka anyị nye aka. And then nwere something campaign m ga-ebido mewe now. That campaign m ga-ebido mewe wụ gender discrimination. Ihe anyị na-amaghị na ndị Igbo na-eme a lot of gender discrimination. Mana ọ dị awụ ihe anyị ga-akpa. Because very soon m ga-ebenata ihe IPOB, m advice enough. Ihe m chọrọ ka anyị kpaa ugbu a na-awụ Dr. Ngozi Orabueze na ndị autopilots and ihe ha na-eme. Recently, ndị autopilots majorly ha nwawu my fans, my followers. Majority, in fact, I went on one of my page, ha nwajuru ebe ahụ. And recently, ha na-ewe iwe n'ihe gbasara ihe m na-ekwu. Ka m kwuo na eziokwu, ụfọdụ sị na m na-eme content to cash out. Ọ bụrụ na ụnụ ma ọfụma ụnụ kwesịrị ịma na emefe ime content to cash out. Yes, inwe page na-ekwu okwu ihe ndị mmadụ na-like na-eso gị, definitely a ga-monetize ya, nyewe gị ego. Mana ọ bụrụ na ihe m kwuru bịa ka ekwana ego ole ka a ga-enyekwana mmadụ ga-cover the data. Enwere ihe nke mere m kwuru maka ndị amị. Ihe ahụ enwere almost 90,000 views. Ihe tiri ebe ahụ $2. Ọ ya wụ na ihe content nwa na-ekiri $2 wụ n'ebe 3,000 naira. Ozuru na-eji mbọ in 2 hours na-eji eme live. So all just to help. Mana I monetize kwaze ya. Well, good and fine. Ihe m chọrọ ka anyị kpaa today wụ maka ndị my cash, my thanks for joining me. Love you too. So maka ndị kamera ndị otu Simon Ekpa'S nkata today ka mara ihe na-enweghị iwe na ebe m si ekwujọ ha. Majority of my fans bụ
ndị Igbo ụnụ mana my content bụ na asụsụ Igbo. In fact, mgbe m kwuru okwu maka ndị amị nsọ ya n'oyibo, somebody akwa m sị m lọlọ nsọ ya ma asụ oyibo si ya na-ekwunu m anya adịwa mma ụgwa m illiterate nke etu ahụ, mana asụsụ anyị mana ana m epromote ihe Igbo. Adịgodo m proud of my language and ihe ndị m na-akpa gosi na ọhịa anyị ga na-akpa n'asụsụ anyị, so ama m asụkwa English ole m ga-asị na ya maka ọwụdo my language, you know. So ndị autopilots bidozie ma onye nke si m one day na ọ dị ka ị chọrọ ka agba ọsọ na page ga m na-agwa ya na ọwụmaka followers sef m ga-anọ na ka na-akụrụ Nnamdi Kanu aka by now followers ejula ebe niile, but it's not about money, it's not about me, it's about us. Now achọrọ m ka ndị otu Dara nwanyị mara mma no, thank you very much. Achọrọ m ka m jikere ndị otu Simon Ekpa ajụjụ today, so if they are here m ga-like ka ha, because a ga na-ekwu ihe ha na-eme ya na-ewe ha iwe. My question bụ ụnọ like na taa na-eji eme okay Ngozi eme broadcast ugbu a na oh my two phones ka m na-use mama m gere show that broadcast Ngozi mere today. O mere broadcast now gwa ndị otu ha ihe ọbụla wụ uniform ndị forces na Biafra land. Of course they should attack them. What Dr. Ngozi na-aghọtawo followers church emego anyị dị so manipulated that ịmakwa na enwe ndị na-eme ha lecha film ụmụ movie ha pụta ha na-akọ na onye a mere onye a ihe asị ife ọwụ eziokwu. Most of them ya mmadụ na film a na-eme wo fiction, maka na ndị Igbo na-agwọ ọgwụ na ndị Igbo na-agwọ ọgwụ from Nollywood. Biko tinye na mute, tinye na mute. So amaghị na biko tinye na mute. So ha amaghị na most of ihe a na-eme na TV wo fiction. Ha na-eche na Nollywood wo eziokwu. So enwe ndị bụ fanatical nke ha enweghị okwu nke wụ na ihe ọbụla imere na ha enweghị the intelligence to process na ihe onye a na-ekwu nwere ike ịwachi. So ndị ahụ na ịbịa m ụdị broadcast ahụ ha bụrụ egbe nkawa ha ga join onye ahụ ịsọwa amị and all that issue well all of them. Now my question with Dr. Ngozi Orabueze and her broadcast, what are the consequences of ihe ahụ na broadcast? Then ụmụnne m ndị nke nọ n'ụlọ na-eso autopilot a na-akụ aka na enwe ndị na-ekwu ụta udemala Igbo aga ala ya ala, but eziokwu dị n'ime ahụ na ọha kọsụ n'ala Igbo ala dị ya ala for years. Then anyị nwa ndị nke lazi n'ụlọzi ọgụmezi eji n'ala Igbo ala unu na-akọ names, although unu very few, unu dị very few. M na-aga anywhere n'ala Igbo ugbu a na ha na-amụ ọkpụ ịbazi n'ime ahịa ndị mmadụ ma onye m they greet me every day. A na-akpọ m si m jishike, so nwa few na ebe a na-agụcha ọlụ mmiri enwedị ihe ọwụ to me, and that's why unu hụ m ji ka dị strong maka ndị Igbo ma mmakwa n'ihe m na-eme. Datago onye ọbụla nwere sense of reasoning ikwu eziokwu onye ahụ ma even ndị otu Simon Ekpa na-amakwa n'eziokwu, but because ha adịgo fanatical about Simon Ekpa, they will tell you just stop talking, stop saying it, because they knew at the back of their mind ihe onye na-ekwu eziokwu na ndị mmadụ na-eziokwu ahụ na ọ ga na-damage their group. To them it's all about their group. Look at the very dark man. Akwụna nwoke ọsara ama n'ahịa.
Man na-eso just onye na-emere onwe business. Enwecha ụmụaka na-eme mamoka wee successful content creator. Inwe ebe mamoka na-defend very dark man. Ana m ajụ sị, any ihe mamoka na-amụta n'aka very dark man. I want to know. Definitely mamoka has been around for some time. They were successful through struggle. Very dark man started out as a blackmailer. Then traders that knows what it means to do business. Has ham on a ratel. Oh, very dark man, Kara has a be a she does me. I have to shop, I happy and Megani a good husband. I still want to process it. So within that I cannot. Within that I cannot name so Simon Ekpa. But if you ask me, Adam can just so. Opposite Kwari, Emana Apola from the Biafran struggle, totally. The mad defeat to go, the mad misunderstand to go like from 2015, 2016, 2017, 2018, 2020. The war no blood the struggle to follow Neku, not under IPOB. This now was in here and I got now. Because this struggle should not be about Simon Ekpa, Nnamdi Kanu, Ngozi Orabueze, Sly Onya. It should be the struggle. But today, I divide the gang among groups and individuals. Onye pụtara ugbu a na onye otu Simon Ekpa pụtara ugbu a sị na fight DOS. Hapụzie the struggle sị na Simon Ekpa wụ onye nke ya. Ebe ka iso Simon Ekpa aga. I may prefer time no go ugbu a na wear my ring light na ekpo. Because very soon, it done on my page, immediately has a operational doga check. You know now what I who equal with sound mind, government na my page, na check him equal with sound mind, make your sense. One na here. Yakam jiko in English. Check in ihe niile anọ na social media ndị na-alụrụ Simon Ekpa ndị na-alụrụ Nnamdi Kanu ndị na-alụrụ DOS ji ofu olu mme video maka ndị amị onye ọdụome around like 300 people made the same video countering ndị amị ya baa na space ọ na-amaghị na media ka eji control government ha ga-ala azụ ọ wụọla public opinion ọ wụọla public na this one happen maka all public opinion. The international community and they led the argument. How they about touch. Mano no majiye nemo now. Nigerian government to corner apostola ESN ebeni. Makana chalu go feel na ESN on the original on the IPOB when. Yeah, what is something I just to confirm that allegation. Because why? Osiano no kuro Nnamdi Kanu. Then Darlington, Apatakwa knows also. Now it's now about Nnamdi Kanu. It's not even about IPOB anymore because I about IPOB. Because once they say DOS, Asakala, it means it dissolve all IPOB. It got sacked without leadership. Once they put a dissolve all the leadership of anything, and that thing I ask Alan. So I begin to query. Here now in we are here innocent people. Here now can with them na destinable. Ụmụaka na-arụ onwe ha ọrụ na ị na-aga iwuru onye ọlụ shọlụ town na-aga ihe ala. This is where ebe m ga school n'ihe my girls.
I graduated from here, oh my girls, 1993. I'm na boarding house. So here we area I na agbalicha. Mofuma. And when my aunt and I don't need your man, mbada. Na gave visit to it. Then each year labor. Eba he me pay the business na gave back far back as 1980. Oh, you die. Today, about Nofia. In fact, they will video where made no post of the mark you. Siana, oh, one I can't be here. Yen no seed behind that road, Sunday Fulani, yan or that road. I don't want that road, Umia. Now, December, I'm clear hope for that thing. The whole people name a business, a bank came manotor, Macassim now on a shop, and even a hand there IPOB, and they will. No, so now damage and all have. I mean, this is somebody now who part of a but they died. And when the natural hijins now how part of this, Carlota Libu, Hannah Lotta Potime kidnap, woo her. When they Musigi was it fanatics. Ozubo, Makaha believe when the DOS taking hate action. Now Nigerian government need to care what action so how we popuru maka we gana nke hapo Biafra Liberation Army. Ihe megeji no war. The war actually was between Biafra Liberation Army and DOS na ESN. Because from investigation I mean it is alleged na most of the Biafra Liberation Army buru some coordinators and the IPOB. Now, ihe buru I na suspect na asari de kibonanda army. Actually, no the Biafra Liberation Army wundi buge ndị IPOB na ekwe ha across carpet because ndị IPOB na abazi na Biafra na autopilot na enyezi information and the war was actually between IPOB and autopilot. Again, ebi has about to my now. Autopilot ne pledge allegiance to Nnamdi Kanu, the leader of IPOB. Why are we fighting? Then what thing the Biafran struggle. Now what happened is the autopilot happens the struggle. Makutechi grab leadership from IPOB. While IPOB, they were committed, thereby creating serious problem. Now, that Kenya with the motivation, money, IPOB, set up a structure. Ego na wo bataro umu na mmadụ nwere ike nọkata they donate $1 million due to that passion. Then just nature the genuinity of this struggle, really. I did genuine in this struggle. I did committed in this struggle. I did dedicated because I want no more tigers now to one struggle. Now lose on. Now, individuals like us, Ngozi Orabueze now Prime Minister, Nnamdi Kanu will lead the DOS. How won't know? Menage was a common man, no members, no so. Kedu ongo owa about the real members, the real people. It's not even member now. The real mover of the movement. They know. They now play with our intelligence and with our brain. Nature. Nnamdi Kanu one of the most popular group. That is why when I'm a mover, I'm a bulldozer. I'm a very private person, and I'm cheating and I'm teaching now walk. So people knew me even when I was young. Now maybe a mother, things must be done right. Very vocal. Mother quote me presentation, a man or mother me presentation. Mother quote to quote even in that. So when that chopota,
They came to approach me in IPOB. Utana mama mbanye. Makana mama ni ya bido hale go bia wane ya yasa and mama nwuye de na. Ni ya na eme do mma o. Waka mana m outside of na agbatako. That we member because they make a time woman did a man suspend. Chifu nga chifu ebu come not outside mkumla. Iya mkuruba ya mere. But Nnamdi Kanu were the most loyal and stupid members I've ever met in my life. Command and control, they maintained it. Hey, what the whole self, or touch name expect na again. Oh, they got a few people na Nnamdi Kanu. Because of that dedication, I like around him again, balance that things. Because I don't know where my child DOS, I China, but due to that passion, the man actual distraction. This leadership, yeah, no one will continue bananga. Bazenanga. Rather than standing firm, the Moga's interest, of course, so near who be naga and had the close na their family. Where if at oh, he had our family. So they see it as something they should keep. How water you for what it is? It's a movement for something. So, how where I put Simon Ekpa. And then no blame moment Nnamdi Kanu. No matter what. The moment he made somebody now who hold you to now point to work on behalf of Portuguese, he created a faction. Take it or you leave it. He created a faction. These are the area the area and the man name because of Ojo. Those fanatical human beings I can debunk it in Bushera Yomaka because people that were around IPOB knew what was going on, knew what was going to happen. Nobody talked. Even the Kureko self, Simon Ekpa declared her wanted. Then they went to Hamakwe Joku. Now talk I cover and I sing what they prove. Why the proof is all over the place? In fact, I had a propaganda. I just say, I be able this propaganda. Any year or just the autopilot and Simon Ekpa call the Biafra freedom because amazing effect there is no oblige. Now, from Simon Ekpa, you have to build with a group. Now, when you build the group on a build, you can while IPOB, what the main group, no everywhere. Why did Simon Ekpa refuse to join that group? Join IPOB. I did not join. Oh, no, Hanese. Why not stay in Hanese? Yeah, Papa this lens. It is where men get terms because now when professional manage IPOB to make sure now federal government corner where there will be termed terrorist organization, the war of the Ghana fantasy. Because from here, they may not America no more be Nigeria. Okay, they have difficulty but into IPOB and Igbo matter because now and we go arms Abatagoni made the struggle, so they can't come in. Then the question, the arm battle into the struggle, Onyaraka. Did it actually help? No, it actually destroyed us. It actually destroyed us. It actually sets the struggle back. Ihe ji na-ekwu okwu this area ụmụnne m nga ihe na-achọnta anụ maka nna agwa ejighị ofu obi without coordination
anaghị bịara iche nwere ike ịdọkpụ elu. There is no how mmadụ sị m na enwe onye nke sị m na IPOB agaghị adọta ya naanị ha. Why would ụmụnne ọ dị ka obodo na-aga agha? Ndị asị ngwa ka m bụrụ ndị agha nke m gawa, ndị asị ngwa ka m bụrụ ndị agha nke m gawa. Ọ ga-adị izi ndị iri bata n'ime unu, divide unu. Ọ ga-adị izi ndị iri bata were ndị nke a lụwa ndị nke a. That was exactly what happened. When you get advice, is a woman member, a autopilot, a IPOB. IPOB is an organization, and one everyone knows Nnamdi take a side. This is the pure truth, though. Or one no so no, no nazo. And what the year got go to a bomb or to a top or washing, and all you have made is one serious problem. Yeah, made is when so I did move forward. Before the man has the DOS go say I am a can the DOS get in this confusion. Have you ever been to social media? We hear that missile and to mention the life when they get there, screenshot to say him. This my cry, this my plea. Okay, when why Iya kayamba wolo umwanya na ndani umwanya ndisi kele yangeme ka damage this woman yangeme ka blackmail this woman ngana aju onye na-echu de echicha owuzi the struggle ke bia n'ime the struggle. Now I just declare Simon Ekpa and the IPOB as sponsors of terrorism. Dr. Ngozi Orabueze against a mail broadcast confirming it before the whole world. On our hand, name Simon Ekpa accused as to any federal government in the use. Dr. Ngozi Orabueze on Okembe or made a broadcast. The moment they declare an IPOB na Simon Ekpa na sponsor terrorism. Yeah, but as a number call say the Nyas is not coalition. Now, when you mean coalition, yeah, everybody know into this freedom fighting. Put there begi, put two begi. Everybody who the police. Ndame police put more time to ban village trouble. Makin declare no war. Chowa village ubana. Oh no, America. Just that broadcast. Iga hundiga go na techa sebe haba kwai moya. Iga when feel no one and I got woolen dam in also. One Southeast Aya and I were at peace. That broadcast. But Iga hundo tiaga when no one and I came with the hand and as if I were to grab up before. As if I were with problem before. And I can't draw one. In fact, I thought at least you know again what an accord again, you don't have to 2 years or 5 years, not life imprisonment. Had I excuse no Macato Simon Ekpa and to Simon Ekpa, or when you take over from. This is the way people's brain has been brainwashed. Yes, sir. Ha happens no bionya dereko na kozi no so no bionya dereko awodo maka Simon Ekpa wodo maka Nnamdi Kanu. It's all about unwe and the simple nwa is IPOB. Why are you allowing yourself for human beings to use and cash out? For me, Biafra, this struggle is not only about Nnamdi Kanu, but Nnamdi Kanu is now an icon. And on the IPOB build, we are into this icon. Without IPOB, Nnamdi Kanu can move the broadcaster name now. When my broadcast, the level of my broadcast no one I can hear the popular. But come there, come put no where now, and Lolo Nneka Chimezie, but none of them go. Broadcaster now here neku only kweteni him neku msa ngwan potano when my guy gave a me match iya na eto na gave me match no maka ihe neku ihe ga enwetere ha not because no go nwa
So IPOB made Ngozi Nnamdi Kanu, not Ngozi Nnamdi Kanu making IPOB. IPOB transformed Ngozi Nnamdi Kanu into an icon. So okwesiji that na build through ya when you push now further the cause of the struggle and not even so when you essay. Always on your balamu. When I say an all young with the IPOB, so what he does, he can change members at any time because he is now an icon and the symbol of the struggle. Man, he never expiring dates. Ayo kam na yo Ngozi Nnamdi Kanu. Amadike ndị Igbo. Ọchị na nwata. N'ụzọ ahụ ị na-aga kịta, ụzọ adịrị ya gị na taba jekwu your IPOB. Because you can't even destroy it. Makana, this group is very smart and clever. Ihe niile ha na-eme ha kemgbe 5 years ha agba nkịta one deka kerosene. Kita na-eme onye expose ndị mmadụ na-afụ nke bụ eziokwu. Ngozi Nnamdi Kanu ma ilite ha kita were ụtụtụ chọba ewu ojii ọ ga-edege ka kerosene ọ ka Igbo si adị dezuo ebe niile. Ị na-elezi onwe gị odo oge anya that IPOB made you, not you making IPOB. Ị na-achọ ịnọ na nga ebe ahụ ịnọ mara ma what you are looking for is that platform. And you forgot that that is the platform that made you. Two of you are interwoven. IPOB platform made you. Oh, look at this, my Facebook now made me. Okay? Mbiazi ugwa na mbia happy that this platform eji manamu. Mbiazi na agacho kam wakwo ndị channels. Shina channels na-ekwu okwu. Channels ga-enye m space. Na-ekwu okwu for some time to build them because they build them space. And when I'm close to, I call my followers on Facebook. And I'm close to 50,000 followers, which is massive. Alright? Now, you want now, makana film na me na arrive. Come lipo. Mbiaga package na koka another platform. Thinking that before because my face can be relevant. Jump on lipo. You check one and man when he kiss in a cocoa. Mean an platform ere. An platform ere. So you cannot be bigger than he that created you. IPOB created you, you cannot be bigger than IPOB. Ihe surrounding actually DOS. It is the word of mouth. In or outside, not inside. People are outside. Actually, go no outside. Now, Bamba actually DOS every day. DOS tapana aurora. That ain't on outside. Now, Coco naturally DOS every time. DOS tapana aurora. Madbu go no outside. There are 100 men no outside. There are lawyers no outside. Now, no they're outside. Now, achieve will get the platform in Kijinaka. Now, to see you doing Kinejinaka because you know Nangani build again. So, for your mind, they will use this your face that IPOB built to build their own platforms and dump you. By then, Inyegoro Haka your own platform. Were you thinking, assuming Nnamdi IPOB did not fight and put Simon Ekpa away? Mazi, do you actually believe that Simon Ekpa will vacate his autopilot? So, I am a yogi one name, I love Roge. Iwojige mono. And when they can say without you, I will pass it. Ndana I move lotum jelege. Ndana I move lotum jelege. Ndila ne deceive wiki. In a check to sequence comment sessions. Iye name.
Ndị niile a na-agwa gị na Maazị Nnamdi Kanu sack, ị na-agakwa na their comment section. Who see the reaction of the main people, the mainstream people like us? Look at their reactions. Okay? Emekata eme accusation na ha atụrụ ya nga achọ ka ịpụta na nga number 1. Owo ha the instrumental to etonyo nga okwa na ha ga-adị instrumental to mpụta gị. They can help to speed up mpụta gị ma ikwe ma ịkọpụrete ya. Check Emeka mgbe 5 years. Kemgbe ọkwa na 2023 ka law take over. Kemgbe 3 years law take over now. Look at what is going on. Let protest a na-eme for nwa bụ Ọhamadike. Enwe ihe na aghọta. Ndị niile na-agwa gị ihe, why can't they mobilize? No, ha na-achọ ka inye ha aka chọpụga the leadership. Ha hijack to say the leadership. That's because they know to build the kind of structure IPOB build. It's only God. It only takes God to build that kind of movement. It will movement you build an IPOB. It only takes God to build this movement. I advise you don't destroy it. Don't destroy it. To send in la no gena kokomanzi. Mbahe ki ga-ama ma igbo osokwe gị. Enwe ihe a ndị a na-eme, a na-eme ụmụnne gị expose ihe ha na-eme, a na-eme gị expose na ọ gị build Simon Ekpa, a na-eme Igbo na-afụ ya o. Igbo na-afụ ya o. Were nwayọ kpọkọnata ndị DOS gị. Mgbe ị gachazie pụta ka ha bịa sign na ha ma hand over to you. Ka ịfụzie Igbo. Mgbe ka ị ga-ama na ọwụ dị gị nwe this movement. Ọwụkwanụ DOS gị nwe this movement. No ndị Igbo nwe this movement. Ọkwa mụ ji aka m personally laa n'ụlọ. Pụtachiwe ndị Igbo na onye ọbụla sị gị na IPOB na-eme ihe na-emejide na ya. Ọwụhụ ndị IPOB mụrụ ọrụ ahụ mụrụ ya. For you to know. Ndị dị ka mụ na-anaghị apụta ekwu okwu jụrụ edu ma ihe. Yesterday enwere n'ime ahịa ebe m ga-awọ mma na-agbapụta. Sị madam. Na ya nụrụ ihe ndị mmadụ na-akụ eri na m dị wicked na m na-atakịrị Maazị Nnamdi Kanu. Ọ sị m, madam ihe na-ekwu dị eri ihe eji ata ọkwa maka na isi Maazị Nnamdi Kanu ama nọ na nga na-achị. Msi aye, just madam atụpụrụ ahụ ga-emepụ ihe na-eme anyị kwụ gị n'azụ. Alright? So Maazị, ị na-anụ olu m taa, ma ndị na-anụ olu m from Maazị n'anya, anyị from Maazị n'anya. Asa asọkata eze anyị ekpuru ekete n'ihu gwa ya ugwu, because ọnwụ na anyị agwaghị ụdị eziokwu, enwere ike ha bịa na-eto gị na ngwa mee nka ndị be anyị ga-eso gị, ngwa mee nka ndị be anyị ga-eso gị. Ịnọ na nga eme ihe na-eme social media ịnọ. Ndị Igbo nọ na social media ọwụ na ndị Igbo dị 100 or 20% of us nọ na social media na ọya ọfụma na-ahụ ihe na-eme. Other people work through interaction ka ha ji na-anụ. Ana m aga na radio stations which most of them na na shop ha. Radio nọ na ya, ha na-ege m ntị every day. I will never demonize you. I will not demonize you. I will not destroy you. And that is why I am telling you the truth. I will never condemn you. I will never disrespect you, Maazị Nnamdi Kanu. Mana ana m agwa gị na ụzọ ị na-aga kịta ya ga-destroy gị. Ọ bụdị ndị na-react to ihe ị na-eme. Bụ ndị na-agwa gị eziokwu. Maka na asị na ọ na-akọkwana mmadụ aka ọbụ ndụmọdụ ka e nyere ya ma ọ bụrụ onye ma ife. Mmadụ aka ọgọ na enwe ike ga-ama na enwere ka ele. Mmadụ aka ọgọ na enwe ike ga-ama how dirty you are. Aka ọgọ na eji na asa onye ọla ya chere onwe ya echiche. Ị na-apụzi echi gị ilele ma efe gị elele ma ọdụkwa ọcha. Ị chọta ịpụ echi gị gbata asa akwa gị mmiri.
Maazị eziokwu nke m ji efu gị n'anya ka m na-agwa gị ya. You are standing on a very shaky ground now. Nne n'anya ife na-eme ọ na-ewute m. Nne n'anya ọgwụ taa ka eji kpakpa unu n'ụlọ nga. Ihe na-ewe na-agwa gị 100 men mee nke a chụpụ ndị DOS aka the same deceit ka eji wee kpapụ oge na nga. Debezie gị ebe ahụ. Chọzie ka ha grab the leadership. The leadership are about to go in here for 4 years. From all the look of things, they are balanced. Ha na-egwukwu ha na-atụpụrụ onye ọbụla ọnụ. Nke nwana na-akpọchi ike dozie ma na-atụpụtụrụ mmadụ ọnụ. Chinasa nwụrụ once ka m nwere ebe a na-aga ntịrị ya interview. Ndị mmadụ nụkwara olu ya okwu ọ kparịkwa gị. Ndị nwa na-asị na-akparị gị na respect mana okwu ka o si dịrị ya. Ọtụtụ ndị mmadụ ghọtakwara a lot of things. So Maazị, am your reason for trying to pull IPOB down? Man, any group in a race from anything I know, na Maazị na onye appoint. Mwa. Ya gba ya ọkpa. Maka na ama m na owu to our interest. Amaka m nwere ike to your interest. Mana anyị nwa no outside here. Owu to our interest. Maka na nke ekiri ta ya labe ya. And then create also all unnecessary. David na-achọ ebe ha na-agbapụ aka ka ha nwee members. Autopilot ndị Igbo reject ha. Ya anyị na-erekọdụ n'ihe anyị na-erekọdụ gị gbanye n'anya agbanye eru amamihe iji eme. Irekọdụ ka iwe ọnụ pụta ọnụ play wee emere Lolo Nneka Chimezie ọnụ ọma na-agafele level a. Ndị like now Simon Ekpa Maazị Nnamdi pụta ụwa now mee declare to ndị Igbo na ya enweghị anything to do with Simon Ekpa. Na ihe Simon Ekpa mere n'ala Igbo n'aka ya adị ya Simon Ekpa nwụọ. That is, this autopilot will be dead on arrival. Na ha aka na-eku ume ha repasiwakwala again. I can see ha repasiwala again maka mbụ after ịbịa kwuo nke ikwu ha akọnyụọ. Mana kemgbe ndị na-esi na ahụ nke ka a na-alụrụ ọgụ achala ugo ha ndị Darlington ha bịazikịta na-apịachasị ya. And I'm sure na these 100 men a na-ekwu maka ndị lọya ga-ewu ha rụkọ ha na ha rụkọrọ. Alọị pụta na TV kwuo na ha wụ your disciples mgbe ha ka o were agbapa gị n'ahụ. Ọkwa ha abịakwala ụwa na wee ha mara na ha kwuo autopilot of Simon Ekpa ndị Igbo ga-ege ya. So ha werezie 100 men ha ga-ekpokọzi members autopilot wụnyezie na this same 100 men. Maazị si ebe ahụ kwa ụzọ adịghị ya. Ihe awụ ọnya ka a na-ekpere gị. Si ebe IPOB achụpụla ahụ na-ege wee nwayọọ na-akpụ wee nwayọọ na-aha ije. The only thing na most of ihe ndị a si na-ekwu na-eme ha affect na-adọchi agasị ha azụ. Ọ bụrụ na ha anaghị arụ ọrụ ha na-arụ. Ihe wee onwe gị wepụ na IPOB onye lose gị. Ahụbeghị m aka fly ọnya aha ma ihe niile a na-epigharị gị na ahụ nyegoro no. Ha enweghị clouds. They don't have clouds. So Maazị ana m agwa gị okwu a nke nji fụ gị n'anya. Nke Igbo ji fụ gị n'anya. You are one of the most sought after illustrious sons of ndị Igbo. Ndị a ndị otu gị aga screenshot ya ga play. You are the face of the struggle. Ndị otu gị aga screenshot ya ga play. You know what? I don't care what they screenshot and what they play. What I care is that Nana Gwake Joboki happy sink after suffering. And when to give you're one of your lawyer, na Mandela no Nanganachi. One young man at Diamana is some Ghana Google, where Google Lotte Mandela she works. Where Chopotan exactly system Mandela used, Kunu ne use. The same thing make Mandela ganga. Inokwananga. But here this each
Mandela was more dedicated than you are. But Mandela never interfered in the leadership. Rather, they worked as a team. That was why in the ANC and when other factions, mana just like in the work tinyere anyafa na IPOB, in the South Africa tinyere anyafa na ANC, and because na ANC as a group they project their challenges to the world were able to rally around them. Mana kita na irezo begin my point. I can tell on social media rather than go to the project one thing. Hana damage the group, damaging you at the same time. So the thing is that Ngwa Buzonye na Dochia the struggle back. Yakamje Potambo before my water go directly. Kagwa Biasa no pone notion. I gave it Okuboku directly. Now I'm going to stand the chance of you when Chiheni and I can continue the struggle. Am I here to achieve with 100 men as against over 10 million members? I'm still thinking. Him to do with an avid Sahachandami. Yet they are not confronting the military here in the other than them develop something. And how ex-veterans. Then you had a plug on where Hannah. Then he was in me where Behano trying to undermine your the leadership on outside. Not going to show her, not compromise. Go, now we're not compromising. Then Ngozi Orabueze Kita now, when Liberation Army, clearly they have their own group. Because why? IPOB and MNK are the pushers of this struggle. Then you want to be everywhere when you have everything. It's only in Ebenine. While in with Ihenine. You know. So you want to be everywhere. While you have everything. So, when I say, when I say, now, I gotta think twice. Near I name it. Make sure you put your house in order. Can that do to naked? Emana, and when yana cofre enemies, a man may my yana cofre enemies. Ndege de bahana half for Genanya. While a guy man a half for Genanya, and they would go uncle. Mamma. Onye hụrụ n'ọmarịcha ihe anyị na-eme bịa ka o mebiere gị ọfụrụ gị n'anya so biko osisi wure Maazị Nnamdi Kanu n'Igbo fụrụ ya n'anya nyanwa bụ nwa ije eme ọnụ so Nnamdi Kanu bụkwa onye youth anyị fụ kwere ọnwụ nya pụta mara na there might be shots ha pụta ị ga-disappoint ụmụaka anụ nwa kwenyere na gị. So I'm going to open up on the TikTok. Mana ihe m na-ekwu before me end ya na Maazị Nnamdi Kanu enwere an urgent need for you to disassociate yourself from Dr. Ngozi Orabueze and Simon Ekpa'S, Nkere, and then Autopilot and Biafra Liberation Army. In as much as you might encourage them to do whatever they are doing, you can't claim we don't accept to be leader of any coalition of anything. It's a trap.
Gịnị ka a na-akụ elect onye like ihe ị na-eme ya bịa register na IPOB. It's as simple as that. Onye like onye ọbụla like gị sị gị na ya hetere DOS ọwashi ọwa onye ọjọọ ọ na-achọ your downfall because IPOB is what made you. So Maazị Mandela akpọpụtaghị ụmụnne ya ifuru nwunye ya ụmụnne gị lakpuo ka IPOB mebe ihe ha kwesịrị bigo tinye na mute now. Tinye na mute or I take you down. So ndị bịara ebe a kama ha ga-ege m ntị ha na-erekọdụ na screenshot. Ike ọgwụbeghị unu ọhụbeghị na-achọ m ịma nnukwu ego ka a dọwara. Ndị Igbo nọ na ntụrụ ndị na-eme 419 very very well. Federal gọọmenti dọwara ego. The only person ha nwere ike iji totu IPOB bụ Maazị Nnamdi. But I think where IPOB is now, I don't think that could be achieved anymore. So Maazị biko ana m ayọ gị ị gaghị ahụcha mebie. Ikirite ha anụ ụgbọala gị na ndị otu gị rụba ọrụ ote esi arụ. Igbo elitekwe. Onye ọbụla n'ụlọ okpukpala na-ekiri egwu ahụwala. Ka hapụkwa ịhọpụ gị n'egwu. Ka mmadụ ibe gị hapụkwa na-agụrụ ahịa. Nze, biko, the floor is open. 2 minutes, please. Eze, tige na mute. Orubeghị n'aka Nze, biko. Anyị na-eme ya line by line. Hello, good evening. Dalo. But can't you go to why are you insulting Martin and Kanu? Anyway, no, never mind me. This is their new trick, but it's not gonna work. Oh. Anyway, but because that of me saying any word you use to the instructive, I will apologize. No. My new name will walk a pump. Ị ga-aga na kpọọ ya akpọ na ị ga-azakwa a na-erekwe ya ere o ọkwa mmụọ onwe ya ahụ ọ mmụọ onwe the franchise. MSC, I got bad line address. You got your hairdresser. Okay, that's the most expensive one. That's the most fun. I pay for ya. Ebano. So, Lolo, you have men now. Only to don't be talked by all this nonsense. In a bad mass and the Kanu more in an Arusueko. You man, the people name the house. You man, how more could DOS with your good job? They were working US, back on confront. Now say why? Because they know that US don't come on Facebook or they cannot go on ground and start doing that thing in them. How more US? I'm now walk now go home. That now why very blah blah all those things. But today they are the same people now. Now but my sister and them pick up just when they bought anything and this is blackmail I been doing from 2021 from autopilot. So we have developed this scheme Basali and propaganda. Now, it's very observant. Don't wait at this 100 men. The 100 men now autopilot members and non-IPOB members. Ka ha na-recruit. Yes. One woman and if you all on the Republic of Ireland. If you all go machine F1 is giving machine Simon Eber. Now, boy, Simon Eber, among Kadishu Maris, we met a number all these chairmen, this big market and Anipo, like a men market or where they new passing point or all this big market, or which I number among goes every weekend or Bohana phone, but Hana paid their shop on Monday. Hana family how will be wiped out. Lolo, she did not just threaten them, she carried it out. This woman with the woman upon your Facebook on social media. If you want to go with the person release your talk on your Facebook before anyone will be here for those people sharing. And if you want to go is the originator of your Facebook. This woman don't 100 men. Now you to sell now the same group now 100 men to sell an elite. So these are devils. Even check your atrocity actually an IPOB about autopilot. Make a autopilot to where? Yana Kana Living Stone, where you the Konya Kitapa even on the US.
Actually, an autopilot. Actually, an IPOB. Today, she's with Methuselah and at the same day, 100 men. So when we are shouting and raising concern about these 100 men, what they are up to, it's a genuine concern. I need to be very, very concerned about it. And it is not gonna be allowed. All dead on arrival. We will be kicking against it. I got to There's nothing like 100 men. It will not happen. You know, the other day, one lawyer man now the Kanu, but now people are still coming in. How can they work people? So how can you 100 men now? Who's an organization? Yeah, who are these people in there? You got to go. Now, only have to call every IPOB member. You got to go together. It's about IPOB one family. These people in there, who are they? Like you said, it's better. Mazin now the Kanu, the better, the earlier he distanced himself. Look at him, Ngozi Orabueze today. Okay, now. Now, what I'm trying to say, but who is going to be held responsible? Somebody to visit Mazin Nnamdi Kanu, the first bishop to visit here from Ojiriba. After us, the man of Ronku, the man put on a national television, saying, Mazin Nnamdi Kanu, out of the 6 counts, no, he 4, we Simon Metal. So when we are shouting and talking, the autopilot, I don't know what they are trying to do. Man, they are still talking about Biafra. But December 2nd, 2024, they got their 40 state and capital Biafra, which are governor, which are my commander Rose, which are police station. What are they still doing with us? I say, I not Biafra. Hey, we go Biafra, huh? Go and sleep, leave us alone. Kabai is only Hebrew law. He said, in case I'm on it, but Mahama. This 100 men thing, it will not happen again. You have to go now. Even though Nandi can excuse how you did better. But only when things like this, you have that excuse to come in. But if we are clever to stop it, December last year, ask anybody in Arono. It was the best ever since 2021. Someone went to buy. It went to the Abawamba. You know, I'm here now for Nanya. Open a Simon of Bagona, put a bed in Mazin 90 come there. And they wouldn't do. Government attack. I'm not on a book. I'm not a Benemolia. Only I meant the open on a note to an Abuja. No problem. But in the one young Posalocro, Hakuba Sachalocro, and what I can every but the best 7 months more level. And I want the banner. This and deep. Can he never go to 2 on them? And now, why didn't one of them on my chassis no private jet? No season Nigeria airspace. Only him matter on that guy. On my chassis no print till ego or register in New York Stock Exchange. One German to $1. And the people, human beings like this method do not hear, are listening to Simon. And now, just where is that your brain? Take a money is look at us now, call these things, and they can't. Mechamel ha passport, narrato, say how to take my passport. How to try to go. I do have passport to that, Boba, or see no you have the feeling of Biafra passport. So you get to tap the passport, you have the feeling of Biafra passport. But in the ban, you pick Kenano. Oh, yeah, can now when I get the fanatism is what is giving me problem. If we actually concentrate to go to Nihan, I got the fanatism. And when I cash out, then when Neginiana go Biafra, I don't say the war against us. That's my worry. And then he's seeing out of the Biafra, working on one name to job. So, you know? No, the thing what we are saying is dead men, 100 men dead on arrival. You got to go on and you know what happen. Like you said, I hope that now champion this 100 men we have a rating and see that now okay to die. Let me hold it here. Thank you. No. IPOB. IPOB and thank you very much, Lolo. I know. Yes. I know the IPOB. Okay, thank you very much. Oh, he poor people now. You know when the bonus said, yeah, we are a clearly add him ponto. You are a nene, from Tombo.
ihe na-agba ezi na ọ na-akwadokwu ya ka m gwa eziokwu Chineke bara maka ebe m nọ ihe m na-akpụpụrụ asị ka m nwụọ n'abalị a o nwere ma m na o nwere because people so ma bụ asị abịa member o nwere nke m na-ekwu na be anyị ya gwa m na di ya gwara ya na Nnamdi ka na-erike ego ya na-agba eziokwu ọ ya bụ jos na people ọ na ndị na-azụ ahịa ndị na-azụ ụwa ahịa ya ma people na-eme ya che na we are not isolated ihe ihe mmadụ na-eme a na-afụ ya ọ ya bụ ibegide ndị mmadụ a na-ajụ ajụjụ na-anọ ndị ka na-azụ na-agba ya na-asị ya move on fọm nke a fọm nke a ha makwa bịa destroy him the more they is as simple as that. It's as simple as that. Kedu onye ga-afụ Maazị Nnamdi Kanu n'anya nwere otu nọ na 190 countries all over the place na-aja na-eme 100 men na-eme nke a na-eme nke a onye nchegbu ya na-ekwu ebu na emekọta na IPOB a lekọta asị IPOB dịchara ka na some IPOB members na-abụrụ ha na-asị ọkwa ntụ a n'aka ha na-esi ya nwanne ya let you face whatever if is and ọ ga-emekọta ntụ na ndị Igbo akpọsị ya ndị Igbo abụghị asọ mmiri ịghọtago because ihe na-akwa mmadụ ama m ka ewe ga-esi ekwu ya ọnwụ na-egbu nkịta na-eburu ya n'isi sensi ndị a na-akụkụ chekwa dụwa ya ọdụdụ ya gbagba ha gbagba ya kịta na maka ọ bụrụ na ha anafụ na ọ naghị efuna adụkwu ya ka ọ naghị efuna obere oge ya efuo ya ụbọchị ka karịa mma Chineke gbakwara maka ihe na-agba ezu ọgwụkwara ebe ahụ ọ fara ya jibechara abụ ya ka ọ maka ejiri aka aka hazie ya ka ihe na-aga ka o si kwesịrị na-aga ọgwa ya ka m nwere ikwu Hello. Okay, IG. Lolo. In Now, people like you, though I don't agree with you many times. Now, people like you, IPOB, I mean, some work, simply wine, redeemer, or wine that one thing you can member of whatever you want to be a member of. But as mother Chineke Kereke, we all fully issue, you must be able to ask questions. If we're seeing a Jerome with the teacher, a guy who will go ask it or I keep it, that's it to have to grow. That is not that all the very dangerous are now put on your demand. Ndị Igbo nwere ọrụ dị iche, ndị Igbo na-eche echiche, ndị Igbo wụsọ mmiri ara afọ. No matter which we ask this for. And tomorrow I have ndị Igbo will not bow to any man unless our chief, even our own king, not the thing of that, we don't have a clear. So if I'm not the car, like I said, I clear. If you don't something make a 9 but I go we are seeing my case, so if you don't go this, the time we disembark him. Because he will came before him. All about Igbo Gadi. I don't know whether you understand it. Now, I'm somebody. I'm one of a member of IPOB. I say it openly. And I ask questions. Now, even when I was a member of IPOB, or when there's some things I need to if you investigate it, a man so can we carry out one of these lawyers the Kanu, marginalized. This lawyer that got in school room and quarter, they would make a man about a down school. 3-story building school. That school here, and he did for the echo. But n'ala Igbo nwere ebe ọrụ n'ala Igbo ndị ESN na ndị anọ na-asọpọtụ na-etinye sitato n'ala Igbo ụmụaka nọ n'ala Igbo a na-aga skuul onye agawa na Abuja aga ruo skuul. Imagine that a food his money while ụmụaka nọ n'ala Igbo a na-aga skuul. That one then too that same lawyer na-eti sana marginalizing Igbo would the lawyer person now support Wike ma Wike na-achọ destroy PDP. That's why Wike hire after everything Wike mere ndị Igbo. In fact, after that Nnamdi Kanu na Wike na nwee problem. That lawyer Wike hire ya gakwa na court na-ekwuchidere Wike. Give first these people were integrity. Then ị na-ekwu ihe gbasara marginalization